Good afternoon, sir. You can't have to talk with me, I'll block you here. And don't talk with me here. Sorry. I'm not Sorry, this. Hey, Lanya, horrible. I couldn't make grave here. Don't come here, get big with make grave. Don't come here. I'm not laughing. Sorry. But I can't let that in train on Fatima no Bianca, actually much. Clean air, he train on. I say clean it, I am brag, clean it. Sorry, sir. Clean it. I have tough for that banishi. Tough for that etafo. Tough for that etafo. I've cleaned it. I say get tough for etafo. Okay. Aya. Okay, man, how will I menga gabadi hakuotum? Okay, sir. Okay, man, how will I menga gabadi hakuondozotum? Yes, sir. Ngani room wagon taf. I'm Aya. Clean your banje side now banjega hitrenga. Clean it, we hear banjega. Aya, remove it. When you know na mota kawulo no motrona agbe o shakara. Kawulo no motrona agbe Tia kwaria ihu onye ro anga ro bread. Branga bia na mata ko shigre meze. The way for na la ke lazo. The way na la ke lazo. sorry. Chineke kwele ihe ọjọọ. The way for na la ke lazo ma hu kwole. Ina phone. Tadwa. Eke ha kwanu ke. Otele Rossana. Lewanya na da ehi. Lewanya na da. Bega was the giant of Africa. Lewanya na da. Gaba bru height na di bergan. Kwa mmadụ ga-eji alụghị with a height a. Dampa nwa mmadụ ga-eji ahụ height ga ama bru. To fe jake. Bia were phone oge. Aha. Baby gift. Igbo gi Chileke agbaga okazaga baby gift. Awo English you chopogo unu na di. Branga bezram baby gift. Igbo gi branga bezram baby gift. Awo English okay English. Aya minu jalaga na di. Branga mhugo chama na tell you that I'm not talking here. Okay no ya di kuke egwu. Branga bezram saha go baby gift. Let bo mege no konye ji agbaga pool. Quanti konyende Yahoo taga. Branga bam saha go baby gift. Wapaka no noga. The woluga hun straight nga bingo. The woluga hun straight Chileke agbagoko. The woluga hun straight. Nye hwe beta koshigese na aga amase he loro we awi iri nri. Ori mofu. Zaga baby gift. Era menila no mieko. Eki nwa onye ọzọ amụrụ ọhụrụ. Sigi lekọta aga na eku mieko ha anwa. Ohi ja zaga baby gift. No, it's not baby gift though. It's Damn baby you, gift. nwa bingo, damn you. Sorry, sir. Igbo gi. Nwa Chimereze. Wati mereze onye. Nwa akpa. Kebi shano yana.
Abụ m onye Ebonyi State. Ebe na Ebonyi. Iza. Ebe na Iza. Iza North. Iwe onye ebe kwanu. Umezokoa. Ị dị afọ ole? Adị m 23. Gị na onye nọ dị ya? Who is there with you? Who is that person there with you? My girlfriend. Then if you will not, if you don't want to concentrate here, maybe Togi. Make her concentrate here. Maybe Togi here. Okay, sir. The way who got straight to the north, man. Pati onye rege bomborishe. Ranga bia atako shigremeze. Not now, no, I will take you down here. You think I'm playing here? Alright. Gị na nwoke lụkọ n'ime gị nwa na nwoke ahụ ele onye ga-achọ ka puso nwụọ? Ndị nwoke na. Nke nwoke ga-epugo ụzọ anwụ. Okay. Nwa agbọghọbịa sị nke nwoke ga-epugo ụzọ anwụ. Ị ma nri ya eshi? Ị na-eshi ushi? Mba. Ọnụ goshi ushi? Mba. Ma ahụ eze gị. Ị ṅụọla gufu mbụ? Mba. Na be nna gị nwere dibịa anọ nga ahụ? Mba, onwero. Nne gị na nna gị ọ dị ndụ? Mpago ji agbara basa ile? Mba. Mago ji eti mkpu na kọmpand unu? Mba. Ị kopụtala mbụ? Mba. Ị ṅụtụla ọgwụ switi mbụ? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Ka ụlọ akwụkwọ ị gara? Ebonyi State University. Gịnị ka ị gụrụ? Biochemistry. Gịnị ka ị na-arụ? Na-ele lash extension, na-eme lash extension, like na-ele strip lash and all that. Ka ebe ibeziri? Enugu na Abakaliki. Ka ebe ibeziri ugbu a ga-esi Enugu na Abakaliki? Ị bịara ibeziri ga-abụ at the same time. Iwe onye highway jakwa m Enugu na Abakaliki. Iwe onye highway Chileke agbaghị ọkụ? Mba. Ka ebe ibeziri? Mba. Abakaliki. Ị gbala akwụla mbụ? Mba. Ka reason iji chee na ị kwesịrị nwoke di lụrụ kwesịrị ịpụghị ụzọ anwụ? Ka ede reason mere iji filu na di lụrụ asịma na di lụrụ ga asịma kwesịrị ịpụghị ụzọ anwụ so that gị nwa nọrọ ndụ? So ka ede reason? Actually, enwere enough reason. Onye atụ alụ n'anya. Yes, listen. Ị na-emela atụ alụ nga Chineke agbaghị ọkụ. Ya m jụrụ gị ajụjụ n'Igbo. Ete Igbo ọnụ gị bịa fada maka ọnụ nkịta akpụgha pitbull. Ị na-emele atụ alụ nga. Ma ị ga-ekwu okwu na bekee na Chineke agbaghị ọkụ hia. Braga bi mere m actually. Ịkọtara ya na school. At the end gị fis me eyelashes. Braga bi mere m actually. The Hebrew ọnụ ya taga black. Mege se mengu ahụ goof. Kwata ahụ nnọkụ. Dem you Chineke agbaghị ọkụ. Kwata ahụ nnọkụ onye ndị police corporal taga. Braga begwa m actually. Come on, Igbo, I'm all them you. Only English.
bolombolo branga actually ọkpụ Igbo ji na anwụlaje n'isi unu na-ahapụ asụsụ nne unu na nna unu asụgara ma actually gịnị wa actually n'Igbo onye riri eri amara m ihe bụ actually n'Igbo ịma ihe ọwụ ga-efata m ọnụ actually ajụjụ m jụrụ gị the reason iji chọ ka di gị pụzụ ọzọ ga-abịa bute yes damn you okay olu nkịtị nwe odi mmadụ gị na-ege nyọ mamịrị na gị nọrọ nga dosbin ijuru gbasa Otele nyọ mamịrị iburu English bịa actually eweliwe sa babụrụ isi iji chọ ka nwoke pụzụ nwụọ ka edere ndụ ebe unu alụọla amara m kasi asụ Igbo ọfụma that's why shame to you nga gwa m sị mara ka esi asụ Igbo mgba ga akala ntị na Chineke agbaghị ọkụ hia nwa bingo nwụrụ anwụ ịbịara nga gwa m sị mara ka esi asụ asụsụ nna gị onye rire nnukọta adọnụ m ekwubi okwu isi gị na mama ekutere gị ekute n'ije di bịara nga gwa m sị mara ka esi asụ Igbo ọfụma. Are you not ashamed of yourself, Ebraga? Ema kesa so aso obodo nyoso. Braga begwa ma ema kesa so aso nage. Chileka kpọrọ. Yes, say if you come on, don't clean that heat. Don't clean that heat. After all, everywhere on a bed na heat na bagama. Braga be clean them heat. Ma kesa aso nage of ma. Kwa who get up or a pity pool, Bianca Biagam same. I'm get that as to see by for ma. I talk in only cable anata. Marcus as Imakwa Menalana. Go ahead and get one him one chileka bagoko on your actually. I am a noon jalagana deal with in it and them and in out. Okay. The thing now, otu nature si chọọ ka o mee ka ọ ga-eme. Ọ bụrụ na di m bụ ụzọ nwụọ fine, ọ bụrụ ọmụwa bụ ụzọ ihere onwe gị ihere gị megan ịkpa nkata n'asụsụ Igbo ibi Enugu ihere gị megan shame to you onye bi Enugu ịnọ nga bịa asụga abroad shame to you eni chiri me unu niile wụ ụmụaka nọ n'ala Igbo DNA amara ma ekutere unu ekute onye ndị mụrụ unu bịara nga bịa gwa ma eni dream all of you DNA Chineke apụ unu ọnụ nwa people damn you I sing damn you. Okay, sir. Nwoke letra lage. Muna my ex. Nwoke letra lage gese gị na your ex gị no ye kwu okwu ex ya onye riri eri aka nwụbara na nwaanyị Igbo ajụ agị gị nwoke letra lage gị bịa geti muna my ex na mama emere ga adopt muna my ex here mewekwu unu none of you will ike mepe ọdụ kwuo okwu asụsụ Igbo here muna my ex gbara gara award on the S ma gị na your HI branga begwam gị na your S Hey, NEPA. Ebe go ọkụ. Ebe aka ebere itiri m ọkụ NEPA. Nga mmega gị interview ebere nga bitiri m NEPA. Odi mmadụ gị na-enwegharị enweghị NEPA. Odi mmadụ ga-asị kikpa ya tịdịa. Odi mmadụ gị ga-enweghara NEPA ga adị complete. Ebere nga bitiri m NEPA. Iji anyụ ma nwoke tawa gị
nna anyụ. Again, you load in it. Ouch, ouch. Look at Nenumpu nwa agbọghọ bịa sọwa onye Igbo. Nenumpu nwa agbọghọ bịa sọwa onye Igbo. Etie nọ nke atụfụra nkịta na nshị. Ouch, ouch. Etie nọ ka ndị ọcha ka ndị tụfụra nkịta ma wụpụ usu na nshị ka ghara emegharị ọnụ. Nenodi mkpu nwa agbọghọ bịa kpọrọ onwe ya nwafọ Igbo. Gị na-eti mkpu dị very very ụmụ Igbo na-eti mkpu omenala gị na-eti ash nwoke tawa gị tiwere ya ash gaa na ụmụasha amụrụ n'ala Owerri ma ọ bụ Imo steeti ma ọ bụ Anambra ọwụ nke ọwụla eriwere ọrụ ọ chọrọ enyo ya agwawa the man dede were nwayọ ka gị wụ ash genotype gị blood group okay? O positive. What number okay? Zero 80 62 31 66 83. Okay, man, ihe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru mewe. Tigre m ash. Ọ bụrụ na anyị ash. Ị ga-emecha tie ash Wednesday. Ọka agbagbu okwe n'ụlọ. Ị ga-emecha tie ash Wednesday. Ọka ereburu. Okay. Man, ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Yes, sir. Dewe phone na ala ga-ebili ọtọ ga-elara m azụ. Kwụrụ straight. Bịa asịla gị tọọ Chineke agba gị ọkụ. Bupụtapụla ahụ dị a. Mama m iwe weghị eze nwaanyị ka ọ maka onwe ha Otele. Y'all don't depression DD. Okay, no na comment section. God will let check put them. Bianso. What pa kana Bianso? Ewo Navy. Mba. Lazo. Tono. Tele Rossana. Where could I also be? Chrono Tunga. Gakodi front. Epo di hin Lubeti. Ah? Yes, sir. E dey afole. 26. It is 26 para hin di abiabe. Ah? Yes, sir. Ijikwe ni emega gini. Where up? And when he jam, I just not permanent to ta. Huh? Yes, sir. Hey! It happened here, none that's the no time. And when you try to here, pay our host again, every no loloma. Huh? Oh, my God, I'm for. And what boy you for? Yes. It's a boba. Mba. It's about flight apple. Mba.
They can manage Praham because they didn't allow him when they were there by flight. Then he joke again, what when you got logging in here. That would have fun, okay? When you went one big apple. Oh, my neighbor. My friend say, you want your bad? Ebonyi State. A bad boy. Even local government. What Pakadi Shiggy? What Pakadi Shiggy? What Pakadi Shiggy? Not of my, not of my game, pay win down my wing of my. Body here, debate. I will be only Graga pay ya who say I could wish you. When give me a Hanguimo primary school. The we who got straight in Elemaya here. Who got you on here, maybe to go or what I am. Could you tell what I create the Kagagama pro? Every 26 years, well, let him parry Hunde not for 39. Okay, come to this girl. Amara mote chukun kerem. Eleke wo to chile kekelegi. Ije vuare aham vuare. Elo di na digi na genwe lo yin ge choko pose onwo. Oh, dim. Okay, digi ge pose awon ge man no. Ah? Yes. Okay. Abo bia tuwe ka ye dia pose onwo. Ya wan no. Ewa pola nwambo. Mmaga na mpaga dendo. Mam dendo mpama wala. Hey. Donna. Gini buru mpaga. Oh, ọrịa. Ọrịa onwo okranka nwo. Ọ dị 50 years. Onwo eru na family. Ị na-aga ụka ka ị na-eme ihe omenala? M na-aga ụka. Nwoke ọ bụọla gị ọnụ mbụ sọ ọ ga-adịrị gị na mma? Mba. Enwele nwoke nyere gị ego mbụ sị gị bịa visit ya ga eri ego ya ị gaghị ga hụ onye ahụ? Mba. Ị gbala akwụla mbụ? Gịnị wee leghị mege n'isi ị na-ekwuli okwu ga na-eme ka ngwere si n'ụlọ 2-story building daa kwuo okwu ya Chineke agba gị ọkụ bara ga efegara m n'isi and be serious I chop that out from you. Let her take a popular bara ga efegara m n'isi ngwere isi red. Is your like KG condom tag or tag without? It's condom. And when you get tagged again, what I so pay and I could talk while in Otele so that can marry now for Tanga. Mba. Ifenti Lambo. Mba. Akwụkwọ ọtọla gị mbụ. Mba kwa. Enwere onye ara nọ na family mpagi ma nke mma gị? Mba. Oshi ọ dị gị n'ime? Mba. Pantị gị pụrụ epu? Mba. Ebere gị ugwu? Mba.
mmadụ ọbịa bụle mbụ na ndụ gị bịa akọ aka n'ụzọ ịkwụ ụgwọ isi gị enwela esesa akwụ mụọ gị nwoke ọbịa bụle na ọ bịara ịkwụ ụgwọ isi gị ga-esi mba sịsị pụtara gwa nwoke agwabeghị okwu ọlụlụ bịa kwụ ụgwọ isi gị mba nwa agbọghọbịa nwoke ọbụla na-abịabeghị sị achọrọ m ịlụ ya ka ihe filuru mere nwoke abịabeghị na ndụ gị bịa gwa gị okwu ọlụlụ na a na-achọ ịkụ aka n'ụzọ kwụ ụgwọ isi gị ka ihe filuru mere ya amaghịkwa m enweela onye ị gwara mbụ si eche ikikodere gị ihe wo the cause of this problem mba ị nwere akpịrị mba hụla nga onye ara anyị nwa mamịrị mbụ ga-ewere anya ga-akụkọta na amụ ya ga-ewepụ anya tie Jizọs mba ị nọrọ na tọiletị anyụ nshi ji ekwu ụka mba ụmụ nwoke ole tarala gị ịtọ eji ata gị na nrọ ma na mmadụ mba emele gị ihe ọgbanje mbụ mba atawa gị ji anyụ yes ị ga-enye ele ụdị mkpu ị na-eti afa ya ka m ga na-akpọ ngwa akpọwa aha onye nke ị nyụrụla before with ngwa ele otu achọ m data ọchị ịmere ụta ahụ ị na-eshi anọ ya wụ na ọfụta mala ga-eshi ụta ahụ kpọm ahụ ya ọya Desmond mkpu a na-akpọ mmadụ na mmiri ka ọ na-akpọ ma ọ gawe genotype gị AA blood group gị O positive kpọọ nọmba gị 091 36 99 9924 akwa ịma na ihe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru yes sir ọ ndị na-enye m headache